ụmụnne geenụ ntị. Ọ bụrụ na Igbo ezigbo mmadụ nọ n'ala Igbo ma nwoke ma nwaanyị nọ na ya, ọ bụrụ na ịchọ ya onwe ebe ị na-ejejebe, ọ bụrụ iwu bụ na ya ege vidiyo anụ ndị vidiyo anụnwa na-agala bụ opoziti nye ụmụnne anyị ndị ọjọọ ụmụnna geenụ ntị biko. Ụnụ anyị ụnụ ga-afụ ebe egwu a na-eje na anyị aghọtara ebe egwu na-eje na nwanne anyị nwoke bụ Peter Obi ụnụfụ ka o si wee na-agba akwụkwọ na onye mgbago onenwe ka o si efe ilu kịta obi adịrị ya mma. Ọ mụrụ na nwanne anyị nwoke ga-egbu ya n'ọkpa etu a. So ife nji wee na-eweta okwu a bụ na o nwere ihe melụ na 1993 ama na ikekwe ịma o nwere ife mee 1993 eri 1993 a ruo kịta ụdị ife ya menụrụ ọsọ abịọla ma na-eme ebe na-eje ife na-achọ ịjụ ndị be anyị kwa na-egekwa ntị ma emeda agha na ọsọ abịọla ọzọ ọdara ka nwere ike ịgba ọsọ Tinubu ka esi eje ije a ndị be anyị ọkwa ka uche unu dị ya. So ndị enyi wee na-akpọ ndị na-ebu famalụkwa na oke na ọlụfa kịta na ajafa nwere ike ịchụrụ ala Igbo bụ onye ọbụla onye were egbe ya n'ihi ya ji eche ofu ebe debịa onye malife o ji eke ike ya debekene ya n'ụsọ ka anyị be anyị jutuo oyi nwe obere na ya mụrụzi ebe ife a na-eje ka ọ ga-abụ maka si na ọsọ chụba nwata n'ikwu na be nne ya ọgba n'ikwu nne ya ka ọ ya bụ onwe ka ọsọ si chụba ndị be anyị n'ugwu ma ọ na akụkụ ugwu ma ọ na mgbada ma anyị wabụ ndị ọwụwa anyanwụ ka anyị malụ ka anyị si ana na ebe anyị na-anaga ka ọ rapụ ebu agbakwulu ajọ mmadụ agbakwulu ajọ mmụọ nwere onye ma ebe a na-esu asụba ubi ulu mkpu anyị ncha niile nọ n'ụzọ ije ma ndị nọ n'obodo a bụ Naijiria ma ndị nọ n'ilo ịghọtago ije ụzọ ije ka anyị nọ enwe onye nke ya ka njọ anyị nwabi South Africa a na-emekwa anyị anọkọta mgbe ụfọdụ ekechie mụọ ife niile ọkụ gbuo ndị ogbugbu a na-eme ya n'obodo a luo echi nwebụ ife egwu maka na anyị nọ n'Afrịka na Afrịka ya bụ Afrịka. So nke ya ka njọ bụ na ọsọ ọchụbazi ego ebe nwe ya agbana eve adrọpụ magbuo ka ihe eme ọnwa eburu ụzọ gbuo onye ahụ. Ụfọdụ ụmụnne anyị radrọfa ụfọdụ na-enwe ọbara mgbali elu, ụfọdụ asị ma jiba n'ọrụ nwa obere ibe ya eme uwe tipụ onye ahụ ọzọ ọbụla ọnwụọna a na-eni mmadụ mgbe ọbụla. Ana Igbo anyị na-ekwu na ụmụnna n'ezi anyị ụnụ ga-afụ na ana Igbo na-esi isi ọbara ebe niile awụọ na aja ụdị ife ndị nna anyị fa na afrọdo ndị nna nna anyị fa afụrụ ya eluo n'oge nke anyị ife ndị ọzọ na-ama na-ejinwu anyị ama na-ejinwụrụ abịa na ndị asị na ndị nwa ife na anyị nwa ife ị na-achọ ka ịfụ ebe amamife nwa dị o nwere ebe ịfụrụ ya. Anyị nọkọtazi agbụrụ mgbe ọ bụ mgbe anyị ji wee jebezi ọrụ oyibo ma ọbara ngwazi anyị ji ndị Awụsa anyị na-anụ ndị Yoruba anyị na-anụ o nwere nnọọ nke anyị emefu ama mụọ ndị ajala anyị bren kpọtọkọ anyị wee na-emegheri taa. Mana ikwuo nke bụ eziokwu onye Igbo anụba ọgụ onye si ya kwuo gịnị ka ọ na-ekwu n'ife a ọ ga-adị m agwa ya onye na-agwa ma onwe ya do egbe gị debezie ya ka aba anyị jụnata dị n'oyi nwa obere ka ọ ya bụ akpakata nkata ọ ghọbazia ngịga ka onye ọbụla ị na-ekwuziri ị na-agwazi ndị bịa befasị ya no place like home okwu enukwusi ya no place like home kịta okwekwu onye Igbo ya ekwu n'ụdị okwu a ikwuo ịnata ije kpọba afịa n'ebe a na-ekwu na ama ego adịrọ na be anyị nke nwa ebite na mitin wee kpọba ngwa afịa nya ka a na-amụ ọkụ a ya bụ na main market ga-agba ọkụ gbaa ọkụ mgbe ndị Asaba ji bịa gbanyụọ ya nke gị gbaba echi na vileji ebe ị nọ ịya anwụkwu anwụ ebe a ikwuo gọọmenti na Anambra na-enwere lokal gọọmenti fedi na-ewere tiesi ebe a na-emefedo ka ị wee ghọta ibe a na-agwa anyị. So ụmụnna ife abụ saịdị unu ka egwu adị afasọsị na-akpọ nke ife anyị ma nke iche izalụ bụkwuo nnọọ odogwu nke unu zuru ezu na anwa ana ndị unu gburu egbu na anwa ana alụ niile unu mekọrọ na-enu jide ma dozienu anyị na-ayọzi unu afọ a na unu donu kaba anyị jụnata dị n'oyi ka anyị wee na-enere na anyị ma ife na-eme ịmakwa ụnụ ọmakwadị na ndị mba dị iche iche na-amụ anyị amụ ha na-amụ anyị amụ ikwu asị gị na abụ unu na ịkpọ onye asị ya na fa bụ ndị BH ọ sị gị bụ unu kwa ana ọ na-agwazi gị bụ unu ọ na-akpọrọ gị deeti na-egosikwuzi gị n'iru akwụkwọ nke
ịma asịkwụsị na ọ na-asị na dọkịtọrin onye bụ dọkịtọ nke a life ọba agbabada egbe ọba anyị ka agba ọ bụ ndị ugwu gbalibebe ha ya esokwu gbalie nke anyị onye su obi ọkụ anyị mekọtakwa ife mgbe ụfọdụ ka anyị jee echiche na nwere ike ndị nna agwa ụfọdụ n'ime ha bụ 80% ọbara ngwa ana Igbo ịtala ahụ mana ọ dịgo ka ọ ga-adị okwu a m kwuru ndị agwa m mgbe m na-ebido vidiyo a ọ bụrụ na ịma n'igbe ezigbo mmadụ gị ji emebe ife ị na-eme ndị nna agwa ma onwefa nya ndị aga n'aka nga ndị si n'obodo ahụ ajụ oyi ụmụnna ka ọ jụkwa na oyi ahụ few months a ịma na enwekwara ike use against Peter Obi maka nwoke na-anya funa onwe ka esi agwa ya si Obi Lagos ya jee ebe nna ya ụlọọka atọ na Anambra ma nke a ma nke onwe fa ndị edebechego ajụ a ga-ajụ nwanne anyị nwoke ga-eluzukwe kesi ya maka ya na-enyekwa evidence kwuo na rizọtụ enweta n'ala Igbo na ọ bụ eziokwu ọ bụ ebe a na-agbalịsi onye jere jee tu vootu ama mme na aghọta ndị mana ebe anyị egwu dị ndị mmadụ ekwe apụtacha like that duto n'ibe ya adịrọzi mma ifu gị emesịra na mgbe ọbụla emechakwara ị na-ekwukwe na Naijiria adịrọ mma mana iso na ndị na-aka ọsụ na ọ dịrọ mma elu ka agụọ mmadụ ọnụ kịta ikwu osi apụtakwa na ndị mmadụ atụba ụjọ agụọ ndị obodo ọzọ ederefa n'akwụkwọ ihe na-enweta ihe ya na-enye ha anya ma enweta echi anya na-ebe na emerọ nka mana ruo mgbe anyị eme ihe egwu adị na be nna egwu a na-adị anya mụrụ ndị na-aspọnsọ ya iyete so ka anyị were kene eze anyị ile anyị gụọ eze anyị ọnụ iri adụ doo onwe gị nna ahụ agbalịzina kpomkpomkpom zukwa n'ike ọ bụgodo 3 months do ka anyị jitegodo 3 months ka anyị ma ebe nwanne anyị nwoke na-eje maka na ife alụọ anyị aka nwanne m ịbakwa na ahụ otu ihe na-ala ya ka ịgba kpomkpomkpom ịrụba na amị ọ bụrụ mmejọ nsaje mmejọ enye ijide nwanne a nụzi n'isi ị na-anyụsi arụ ike efukwala na ndị na-agbalịsi ebe na-akpọpụtara tie aka n'obi sikwa ha mbulukwa ị ga-ajenwu di ya bụrụ ọfịcha nọ ya ka anyị ji chọọ ka anyị kwanye nwanne anyị enwelu dividend sie enwelu ulu sie kpekpere ya ekpere ekwusịnata iwere debe agbanwana gị na dịrị ọbụ nwanne ma mmadụ a na-agakwanụ ndị ofe ka anyị rapụ ịkwụ ya ụmụazị erikazi maka a ga-ajụwa onye ka ọ kpọrọ aba ya dịghị na efe ji asị gị na-eme ife ọma na-eme ife ọjọọ arọ gbakwa arọ alụ bụ alụ otu a ka ọ ga na-adị a na-akpọ afa anyị ka anyị dozie ụzọ anyị n'ewe Igbo eze ụmụ iyo